ihe ụwa wụ nṅomi. Gị wụrụ nwoke nọ nga nọtụrụ m ntị n'ala, ị chọrọ ịlụ nwaanyị ọ iji nwaanyị, biko ụmụnne ṅụ, ọ bụrụ na ụmụnne ṅụ anabataghị nwunye ṅụ, ọ bụrụ na ụmụnne ṅụ anabataghị nwunye gị, brọda gee m ntị, nwanne m nwoke gee m ntị, ọ bụrụ na ụmụnne gị anabataghị nwunye ṅụ, do not force your wife on them. Do not force your wife to show love that will not be appreciated. Emekwele ka mistake. Nwunye ṅa abata for some reasons, ha ahụghị ya n'anya, ha like ya, ha chọọ ka ọ bata, mana onwe ha ga-emenwe about it n'ihi na ị hụrụ nwunye n'anya, ọ ga-abata one way or the other n'ihi na ọ gị na ya na-ebi, gị ga-alụrụ ya lụbata in order to make things right. Do not force your wife on them. Don't force your wife to start showing love that will not be appreciated. Understand my point. Ihe a megị n'etiti ha will not be forever. Ma ha nabataghị ya taa, ha nwere ike ịnabata nwunye ya echi. Let things settle. Mgbe oge ya ruru, ihe ga-eme. Ọ wụ na with time, ha ga-ahụ reason to maybe to accept your wife. Mana mgbe ha ka na-efe n'isi, enwe ike chọrọ ya. Don't make your wife bear the consequences ebe ọ na-achọ, ebe ị na-epush ya to impress your people, to impress your siblings, to accept them, to show love. They may not understand it that way. Tụrụ ntị n'ala, anọ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fonu, sị m nwaanyị mba nọ nza. Ya sị m na ihe alala n'iyi, nọ m esugbueli, na emekasala ya na alala ya, pịtọọla ya, pịtọọ ya. Ai, ike agwụ m. Msọ nwanne m ogene, wele ihe ọ. Ya sị m na ọ ya toro die, na ihe toro die to ya ọfụma ọfụma, na onwe ebe ọ gbanyere ya na die, na ihe toro die ọfụma ọfụma. Na because ihe toro die, na enwe mgbe ya hanyere n'elu ụwa na ya ga-alụ onye ihe toro ọ nwoke ihe toro. Kama ibu ya bu n'aka, nga na-eme ka elekọtata ụmụnne ya n'ihi na nne na nna ya hapụrụ ha n'ike. Nga na-eme ka ya pushita ụmụnne n'ihi na ọ ya nwa toshiri ha, ka ya kwadoto ha di niile zuru n'ụwa, ya tọnụcha ha down. Na ya lụọ di igbu ene, ibu abịa nọrọ n'ekiti n'ime elu isi ya na di ya, pushikatato ha na ọ bụrụgodo na ya alụghị di, no problem, ma kwashie ụmụ ya, ụmụnne ya ọfụma. Mgbe ụmụnne bịara nọkwatacha, ya dị free, ihe dị iche ya, ibu ahụ abịa lesụtọ. Ọ wụrụzie mgbe di ya n'ugbo bịakwutere ya, ya ghọta na ọ ya nwatoro di ya, mana di ya gosiri ịhụnanya, gosi ya beyond reasonable doubt that na age will number, dịka ndị mmadụ na-ekwu, that age is just but a number. Ya elege ihe ya nso, ọ ga-awa akara aka ya, ya ekwere. Na ụmụnne di ya ekwe ha ekwe, nne di ya ekwe ha ekwe, enwe onye kwetere na ya na-eti gị isi, enwe onye kwetere na ya na-abata. Ha sị ya na ya wa agadi nwanyị, ha sị ya na ya toro nwa ha nwoke, ha sị ya ha kọrọ ha kọgakọgakọga, ya ụkwa na onye oke okwu, ya ekwucha, ya gbaa nkịtị, onye a na-ele anya n'ihu na di ya ekwekwana ekwekwana ekwe, di ya aba bombam gwengam ya na di ya ụmụnne ya efeso ụmụnne ya elege ọnwa ego ka ya ebu, ya hụta na ebe ya na-eji ego, na that means ịhụnanya this guy nwere ebe ya not genuine love. Ya kwere nkwanụta shiri after gwodo niile, di ya defeat ụmụnne, defeat ndị family, ha bịa lụọ ya. Ka alụwakwara ya, lụchaa ya, Chukwu emere ya ebere, ya tụrụ ime kemgbe mụọ nwa nwaanyị. Ruo otu ụbọchị, nwanne di ya ka e toro last born akpọ di ya na fon na ya na-evisiti, na ya chọrọ ịbịa bịa nọtụrụ ha. Nwanne di ya ha gara bịa. Mgbe ọ bịara n'ụlọ ya, ma na ọ gbara ọgụ bịa, na ọ bịara mission ya, we make sure na ya dị happy n'ụlọ di ya, na ya dị happy. Mgbe nwanne nwaanyị bịara, ya notice na ọ dị arrogant, ọ dị saucy. Otu a ka nwa na-agwa ya okwu, ya ọkụ ịgwa egwu shi n'isi, leruo ya anya n'ụkwụ ala gbakum. Ya bịabido mewe ya avoid, sị ka hapụkwa eselekwe ka ya sụrụ, ya gba nkịtị, ya naghị ekwu. Ọgwacha ya mgbe ụfọdụ ya gwa ese ọ gaga n'ahịa zụtata ihe ka ya nwa shie, ọ jụọ ese ọwụ na ya bịa hụ nga ọwụ ya gaga ahịa shie nri. Ya sị okay, don't worry, ya gakwa ga ahịa, ya ga-eshi. Na ya asawa akwa, na enwe mgbe nwa na-eji abịa erukpu ige efe ya na efe family ya mefe, ya bịa hụ nwa akwa nwanne di ya ka ọ chịgara ya, ma ya na-ahụ mgbe ọ na-abịa achịbata akwa, ya elege sọ ya ma ya kpọọ ugbo chiga ya akwa, ya sị mba, ka ya elogodo asụle ihe ụbọchị ga-eweta. Nwaanyị mba nnọọ nza.
ta ka ebichibido ịsara nwa ya toro eto, nwa na-erudoghị last born ha ya toro eto, bido ịsara ya akwa. Ya gba nkịtị sọ wụrụ nwanne ya na-eji ahụ na ya gakwasịra ya akwa. Na ọkwa na-asị ya thank you. Akwa akụkwa na ọkwa na-aga iko ya sị ka o kokpotacha akwa onye niile, ọkwa ọ ga ya ekuru ka ya ahụ kụrụ akụ lakpuo na rum ya. Ya kpọwa di ya one night gwa ya sị na ọ bụrụ na ọ ma ihe ya na-agabiga n'aka nwanne ya nwaanyị na ọ ga-adị surprise, mana ya ediele nga ya ga-agba edi na ole mgbe nwanne ya nwaanyị na-ala. Di ya jụọ ya sị lekwana echi ọ bịara ma ofozikwa ọlụla, na ya emekwele ka ya ghọta dat na ya achọghị ụmụnne n'ụlọ ya. Ya gwa di ya sị mba, na ọ bụrụ ihe ahụ ka ọ na-eche, ya nwa single handedly ga-aga chọtara nwanne ya one room somewhere kwụọrọ ya ụgwọ 1 year. Mana ọ maghị ihe ya na-agabiga ebe a, na ọ maghị ihe ya na-ahụ, na ọ dị too much, ya wụghị onye akụkọ. Di ya sị ihe ọ bụla ọ hụrụ na ya ahụ ya na ọhịa nwanne di ya, sister in law, na ọ nwanne ya di ya, na nwanne ya nwanne ke ya. Ọ sị elege ihe di ya na-ekwu na otu o si present ya dị mata, na otu o si respond to ha. Ya gba nkịtị. Nwaanyị mba nọ ihe a continue na ya anọghị again. Nwanne di ya ke nwoke akpọ ha di ya na phone na ya chọrọ ịbịa. Ya agwawa sị ya nwanne nwoke sịkwa chọrọ ịbịa, na nwanne ya nwoke ahụ na ken bụ anọ na ya na ya bụ ọrụ na mma, na ya ma ihe mere na ha awụghị ejima, na ebe ọ bụla onye ken na onye ken like ịnọ ebe ahụ, na ọsọ ọ chọkwuru ịbịa ka ya jụọ DSA na ha niile n'otu ụlọ, na ya si yes na ọ bụ otu nne ya na nwanne ya nwaanyị nọ ga-anọ ebe room ebe dị nwere nwanne ya nwaanyị na ha abụọ nọrọ ebe ahụ. After ebe dị sara asa anọda extra foam na ọ chọkwa ya tọọ ya n'ala ebe ahụ, na ya hapụga na enweghị ihe o mere ka ahụ ekoli ha akpa wọchashịa n'ụlọ ya. Nwaanyị mba nnọọ mza ha abụọ abịa timuzie, enweghị wi tim up, na-arụshi ya ururu arụrụ ala, na-achịli ya ume na obi elu, na-eme ya ka ya ghọta that na ihe ha megị na ihe megị na gịnị ka ọ ga-eme. Ya gba nkịtị. Ya kpọọ ha di ya na one night ọ lọtara, ya already ya ebega akwa, ya ebela akwa, anya ya achachara red. Di ya lọtasị le ka ihu eri ote ya sị nwa ha leta n'ime abalị ya kpọlite di ya kọwara ya ihe nwanne ya nwoke na nwanne ya nwaanyị jikọrọ aka ọnụ na-eme ya. Di ya agwawa ya sị na ọkwa nke complain ụmụnne ya na ọke complain a ga-ebutere ya na ya bụ esemokwu, na ihe ndị ahụ na ha ụmụnne ya, na ha niile dị used to onwe ha, na ha na-akpa oke, na ha bịaga nga apụta na ha nwe ha agaghị anọdeli n'ụlọ ha nwee ebe ọzọ ha ga-agawu, kama ọ ịhụnanya ka ha nwere ebe ya nọ, na ụmụnne ya eji ya egwu egwu, na kemgbe ụwa na ha like ịnọ ebe ya nọ, na ya chọọ a way to make things okay, na ọ bụ ụmụnne ihe ọ na-complain ọ gaghị abara ya na ya abụọ uru, na ya chọọ a way imeki sure na ya na ha nọ n'udo. Ọ sị elege di ya ihe o kwuru ike agwụ ya. Ya gba nkịtị. Na nwaanyị mba na ebidozi ịdị ihe ndị a na-eme, na ya gawara ahịa one day ga-azụọkwa ihe sụcha lọta. Nwa ya notice na nwa ya kpụga kekekeke, nwa ya nwaanyị kpụga kekekeke, ya dọka mgbe obere nwa ya na-akpụga gị na nwa ya beteele akwa aka, na o beteele aka, na o beela akwa betee ya aka. Ya sị gịnị ka a ga-akụ nwa ka, gịnị mere nwa ka ọ ga-eji bego ụdị akwa ka, o bekwana ya mgbe ya na ọ narị anọ ka gịnị, na ya na ọnwụ ụmụnne ya na ọnkụl ya na anti ya na elekwana ka ewu ụdịka akwa ọwụ ha nọ ya ka ọ bega akwa ha agba nkịtị ka ọwụ na ọ gịnị wụ ihe wụ the problem. Ya ewulite aka nwa ya ka ya ekuri ya notice na ebo ya nwa ya ka aka ekpa ngana azala zajuo, ya emeta ya ka ọ na-eti, ya emeta ya ka ọ na-eti, ya emeta ya ka ọ na-eti. Choice ọ gịnị mere ọsọ anti beat me, anti beat you how, na ọ bụla na ihe nwa na nwa ya bụ ka mama anti beat me. Ya etie kpụrụ ya rush ya gawa pharmacy. Ha erute ebe ya wụ na nwa ahụ azụjiri ya, nwa nwere dislocation n'aka. Ya lọta bee kpọọ di ya na phone si n'ebe ọ bụla ọ nọ na ọ wụrụ ya ahụhụ ya in the next 30 minutes n'ime ụlọ na ya ga-amụ ya fuel gbaa ya ọkụ, na ihe niile nọ n'ime ụlọ ga-abụ ọnụ down today, because di ya ahụ bịa n'ụdịrị iwe ahụ before. O were ọsọ were ije lọta jụọ sọ gịnị. Ya gwa ya sị ya jụọ nwanne ya nwaanyị na ụdị o jiri kọọ nwa ya ihe zọjiere ya n'aka aka, naanị ka ya gaa ahịa gaa zụta ihe, na ya edigide na ha chọrọ ka o kwupụ ya ọnụ ugbu a ka okwu apụtala ya nọ, na emerutele na nwa ya na okwu ga-apụtazi. Na ọ jụọ nwanne ya na ụdị o jiri kọọ nwa ihe o jiri gbajie aka kekpa, and di ya eji nwa ya ahụ egwu egwu mgbaka o ji rush ya nwa hụ na aka azala, ama na ya bandage already because ndị pharmacy tritele ama ya bandage, nye ya ọgwụ pens. Eyichizie nwatakịrị efe bịa hụzie nke mbe ntụrụ wundu ihe apịa na apịa n'azụ nwatakịrị n'ihi na nwa ahụ dị ojii, abịa leruzi anya hụzi wundu ụtalị apịa na apịa.
mgbe ka di ya jiri jụwa nwanne ya nwaanyị sị, "Ọ gịnị ka o mere nwa ya nwaanyị?" Ọ gwa wee sị, na ọ dị stubborn, na ọ na-anọ ofu ebe, na telivishọn dị on and enwere movie ya elege, o were remote pịga ya na sleep, na ọ bụrụ na ọ wụhụ nwanne ya nwoke bịa sị na ọ nọ na sleep, ji aka ewepụ ya na sleep, so na ọ na-anọ ofu ebe, ya ekuru edenwe n'oche ka ọ nọrọ ofu ebe, oche n'oche rituo ihe niile, ọ kụwala senta tebụl wụ glass, ya eji werezie obere mkpeshi pịa ya. Mgbe ya pịagazie ihe, ọ na-ada n'ala na-atụgbiri ya sị ka ya nyefee the other side, ya mee mistake zụọ ya aka ya ụkwụ n'aka, zụtazie ya ụkwụ n'aka, na ọ ihe mere. Di ya jụọ nwanne ya nwaanyị, so mgbe ahụ ị kọkwara na nwaanyị zụọ ya ụkwụ, zojie ya aka, mma ya garalụ, ikwetekwara na adị amama na nwa nwere wundu, lekwa ihe mere. Na ya amaghị otu esi agwa ya na di ya so oke na bifo ya emechina anya emechi na ọ banye n'ime ụlọ paakị efe bịa lawa, na ọ wote ke nwaanyị shiri laa ọfọ ke nwoke a na-eme na-aga emere na-aga. Ruo otu ụbọchị, ya kpọọ die na fon, ya gwa die na ọ bụrụ na nwanne ya nwoke ga-anọ n'ụlọ, ọ gaghị amakpụrụ n'ụlọ ya, na ọ chọrọ ihe ọ ga na-eme, ọkọtụ ya abụọ, ọ gaghị anọ nga na-agba game every time ya na-apị fon dị mkpa hụta, every time ọ na-apị fon, ọ pịcha fon, ọ ga-eri enyi, oricha ya ọsa ahụ, emechaa ọ bụ garịa na street, ọ ga-ahụgharịcha garịcha ya alụghachita, ka ọ hapụ ịba ịjoin n'otu ọjọọ, na ihe awụ ndụ na-ekwesị ekwesị, ọ ya esoro ya gawa biznes ọ na-eme. Di ya nọ. Ruo otu ụbọchị, ya kpọọ die na fon si ya na enwere ihe mega ngala ugbu ene, na ya asaghị ahụ, notice na somebody nyoge na ya ụga. Di ya sị na ya adịwala stupid, nakwa ya ezuzugidere, ya chọla aka nwaanyị na nke nwoke ugbu a nọ na-enyokweni ya na ụdị gịnịkwa na kọndishọn o ji enyo ya, na ọ magbuola onwe ya nọ na mma, ka ọ wụ na ọ wee biri ya, ka ọ na-egwa ya kọndishọn nwanne ya nwoke ji enyo ya nga ọ ga ahụ, na ọ bụ na ọ chọrọ ka ya chọlakwa onye ka ọ gbawuru agbawurukwe da n'ịsụ nwanne ya nwoke nyoge ya ebe ọ ga ahụ, na gịnị ka o meriri. Ọ bụrụ na ya chọrọ ka ya chọlakwuo nwanne ya nwoke ke na okwuo da n'ịsụ nwanne ya nwoke bụ enyoge ya ebe ọ ga ahụ, ya gba nkịtị na nwaanyị mba nnọ nza. Ruo otu ụbọchị, this young boy now abata na-eshicha igbo eshicha ihe aṅụrụ aṅụ ya elege lee anya na mkpụrụ anya ya agbajuola down ihe onye nwatakịrị gị ma na ọ dịla high, ya jụọ ese na ọṅụwa na ihe ọgwa ese ha anti olekwere ihe eji o ji agwa ele ya like that na ya aṅụwa na ihe, na enweghị ya aṅụga o, na enweghị ya aṅụga, na ya just dey happy, na ya dị happy na nwanne ya nwoke lọtara ezigbo nwaanyị digodoro osisi, nwaanyị setụrụ ọfụma, na nwaanyị bụ bakasi bụ azụ juru ihu eju, na nwanne ya nwoke nọ na-enye o, na ya just dey happy n'aka ọrụ Chineke. Ya ọ na-ekwu okwu ya hụ na ihe awụ okwu onye dị high. Ya nọrọ nga testara di ya si ya na ọ bụrụ na ọ ga-alọta bịa hụ kọndishọn nwanne ya nwoke nọ, na ọ ga-amasị ya. Di ya gwawa ya na ihe eji n'aka ya nweghị taịm ahụ ebe chekimeti dị mkpa. Na nwaanyị mba nnọ nza, ọ ya ka ya nọ this young boy abanye na kichin, tụtụrụ nri niile nọ n'ebe ahụ rie ya, o rigo from ite, o jighị efere kuri ya bịa lekiri ya hụ na ihe ọ ṅụrụ dị too much, na ọ gbara ahịa agbafe, o riekwe niile ntara richa kwuo aka, ya gafewe ọkọ ya aka n'ugwu, ya tọọ na ole si jụwa ya sọ dị ka isi o mebiele, ọgwawa ya si edenwekwe n'ike na ya coolkwenu down, na ya denwekwerenụ Chineke ike, na ya denwe ya coolkwenu down, ka ya mee ya obiọma. Ihe wee ya ezigbote iwe, ya sị mba na ihe a nwatakịrị ṅụrụ ihe na-enwe ihe a ga-eme ugbu a, na ka ọ hapụ ịtọ nụ dị violent, ihe ga-emebi ihe a continue. Nwaanyị mba nnọ everyday nwa agakwana ga-aṅụ ihe ọṅụṅụ, ọ gakwana ya ga-aṅụ ihe ọṅụṅụ ya eghelalu, ya ga-aṅụkwana ihe ya eghelalu, ya ga-aṅụrụkwana ihe ya eghelalu, ya na-agwakwanụ di ya na-efili threatened na-agwa di ya nakwa akọpụ na ya kụrụ gago elu, ya kụrụ gbadala, ya kụrụ gbago elu, ya kụrụ gbadala. Ọ ya ka ya na-eme, ya take in ya dị ime ọnwa abụọ, n'ihi na izu na-enye ya nsogbu, na irute ime na-enye ya nsogbu, na ọ na-eme ike ọgwụgwụ ọrịrịa, na ya dị very very weak, na ike gwụrụ ya gwurute n'ọkpụkpụ. Ruo otu ụbọchị mgbe ya doruru na enweghị strength ga-eshie nri, di ya ebilite gawa ọrụ biznes ya, gawa ka ere ọrụ ya. Nwanne ya nwoke nọkwa na room ya hapị fon, pigide nnọọ fon, piga fon, pijuru fon pụta bịa kọwara ya aka na bedroom. Ya jụọ esu who is that, ọ sị na ọ ya nwa. Ya sị oke na o meghe n'ụzọ dị open, na enwe ihe mere.
ọ gwawa ya sị na ọ ga eri nri taa, ọ jụwa ya sị ọ ga eri nri taa. Ya gwawa nwanne di ya nụntara sị eji ha ahụ na ole anya for some time now na eji ahụ na nri anaghị akọ ebe a, na ajụjụ ọ jụga ya ugbu a now ọ jụbeghị na mbụ, ọkwanụ taa ka ọ bịara n'ụlọ ya, na o kwesịrị ịma na ya dị down. Na ngwa ihe mere na ya bịa were ego, enwe ego di ya wepụtara dị nwere n'elu tebụl, na ya bịa were ego ebe ahụ 2000 gaa na chọọ somewhere gaa rie nri ka ya nwetata onwe ya, ya gashizie nri. Na nwaanyị mba nnọọ mza. This young man abịa ebe di ya nwere ego ahụ, out of 25,000 nọ there, the boy ya were 10,000 naira pụọ. Ya akaụntụ ọka efuru afụ mgbe ọ pụrụ, ihe furu ebe 15,000. Ya sị o jikwa 10,000 azụ gị. Ya gba ya nkịtị, oricha nri n'ụlọ. Ya jụọ ya sakwa ifuru no change, na ya gwara were 2,000 were 10,000. Ọ gwawa ya na ọwụ ya chiri ihe ka eyi, ya bịa kpewa ha kwa ya bịa were nkwe. Ya so oke nsogbu anụ. Ya gba nkịtị. Ka ya nwetachara onwe ya were ego adịa na ego nụtara ga zụọ ihe bịa shie. Ya na-akpọzikwa nwa ya abụ. Ya ga zụọ ihe bịa shie. Shiwekwe shicha. This young man abịakwa bịa riekwe, onye si ewere ego eji eri ka ehihie na ka ọkọtụ na ka abalị. Ọ bịakwa gakwa n'ite ga marakwa ni kuo anụ o tere ya mma rie. Ya sị ma o ruo otu ụbọchị this boy ga-aṅụ ha ihe ọ na-aṅụ gara lo, ṅụọ baba gara lo. Di ya apụkwalanụ nga ya nọ sọ ka ya rụkọtata onwe ya. Ihe ọzọ ya hụrụ ihe briz egbuo. Ya sị mba na di ya apụla, onye onye batara na bata ka bata nnọọ ka spirit bata ka di ya pụrụ ma agbachighị ụzọ. Ya sị onye anya ya tọnụrụ like this, lekwa ya nwanne di ya. Ọ bade n'elu bed ebe ahụ, wakpo ya, nara ya ihe ya na ike. Ya bege merụọ ya. This boy just metọọ ya, merụọ ya. Ka o zuzuchara, ya kpọọ di ya na fon, gwawa di ya sị na o werere nwanne ya nwoke mgbara dị mkpa ka gịnị ka ya na ya abụ ogologo. Denwe nga ọ nụrụ n'ụlọ na-aṅụ ihe ṅụrụ, ya gwakwa ya nakwa agwa ya na nwanne ya nwoke aṅụrụ ihe ṅụrụ. Ihe dị ya mkpawo na ya rachashiwa ha otele, shiwerifuo shiwa ha, mee ha obiọma. Na oten ya na-ekwu ihe mgbe na nwanne ya nwoke jọsụ shi n'elu eritu na ọ wakporo ya, nara ya taa ya n'ike, taa ya kọ ya jaja. Na ya biko lọta bịa buru ndụ ya ka efuru afọ bugere ya ụlọ ọgwụ ka ya ga flush ya nwa na ya na ebu n'afọ na ọ prepe onwe na ya alụchana. Di ya sọsị gịnị were oso were ije wụla ndụ. Nlọta ọ lọtara nwanne ya nwoke efuole, ọ nọzi ya emeghe rum ya hụ na akpa ya nọzi ebe efe ya na nwezi ike n'ebe ahụ. Ya chụrụ ya gawa chụgharịwa, mewa ya kọlụ, gbagharịwa. Ya wụrụ na nwanne ya nwoke nọ na nke enyi ya nwoke ebe na ọ ga-aṅụ ihe n'ọṅụ. Ya kpọwa ya na fon jụọ ya sị na ọ metụrụ nwunye ya aka. Nwanne ya nwoke agwụwa ya sị na brọda na ọwa aka ọrụ ekwensu, na enwe ihe ya ṅụtọrọ, na ya ṅụrụ mmanya, in fact ya eji anya mmanya meditin ya, na ya gbaghara na ọwa aka ọrụ ekwensu. Di ya nụrụ ga-alọta were ikpere wụọ n'ala sị ya biko. Ya gwa di ya sị ọwụ ihe biko na ọ kpọga ya ụlọ ọgwụ ka ya lee ma kewa ọrịa. Nwanne ya nwoke obilie ka ya gasị nyochachi onwe ya, mara ebe ya kwụ, mara nke ka efore ya na nke eji ala. Ọ sị di ya kpọrọtawa ụlọ ọgwụ ga leta chekicha ya. Ya gwa di ya sị na dọkịta biko hapụrụ ya nwa ya. Gwa di ya sị na a ga flush nwa na nwanne ya nwoke merụọla ya na nwa, na pens efili gị n'okpuru afọ ya, na ya achọghị inwe complications. Di ya rịọwa ya sị hapụga nwa ya elege na nwa ya dị innocent na enwe nke ọba, mana adịghị happy na wound this boy creatiri ya, pens ihe mgbe obi mgbawa o creatiri ya. After ha lọtara from hospital na oruhu 3 weeks ya miscarry that child. Ya gwa di ya sị na ọ dịla ka ọ ga-adị na nwa apụọla. Ibuo ngwongwo ebu akpa ya na ọ wụta eshiri lawa, hapụ di ya lawa, gwa ya sị ya bịa nara ihe akwụrụ n'isi. Di ya nakwa arịọ tiri nga n'ugbo ya na akụrụ mmiri ugbo ine. Na ya amaghị otu esi agachi back to that man, na ya amaghị otu esi agachi back to that family. Na ya kpọ nwa ya nwaanyị na ya nọzi gị, mana di ya ka na-arịọ na m judele ya ụmụnne na ọ wụrụ ṅụ ị ga-alaghachi back, na ọ wụrụ gị ọ gịnị ka ị ga-eme. Na ele ihu ya ga-eji efesi that young man every day. Ya bụ na ịkwa ma ọ bụrụ na ọ lọla n'ụlọ na ha ga-alọta na Krismas, ya ga-ahụkwa the boy. Na this boy mere mewa ya obi, bịa n'okpuru imi ya, nara di ya, napụ ya sekuriti di ya kwesịrị inye, that's shata ya, disgrace ya, petọọ ya, fetọọ ya, mekasa mejọsa ya oyi. Di ya na-agba di ya dịgazie na ya bịa na enweghị nwanne ya ga-abịa n'ụlọ, ifu na enweghị relative ya ga-abịa n'ụlọ, na si ifu awụ n'ụlọ relative ya bịa ka wụ the problem. Ya na-agwa ya mgbe niile sịlekwa ihe a na-agabiga ma enwebeghị echi
o kwuru okwu o kwesịrị ikwu, ọ caution ụmụnne ya until ihe emebie ka ọ na-ekwu. Mgbe ya na-agwa nke nwanne ya nwaanyị, ọ nụghị until nwanne ya nwaanyị azojie nwa ha nwaanyị aka. Ya ebido ịgwa nke nwanne ya nwoke, ọ nụghị until nwanne ya nwoke agbakpo ya, taa ya, nara ihe ya n'ike, wakpo ya n'ike. Mgbe ka ọ ga-amatazi na o nwezighị relative ya chọrọ ka ọ bịa n'ụlọ ya, na nwamba nọ n'obi na ọ gbawara. Na ya ihe dị nne ihe a na-agụ ya agụrụ otu ya ga-esi gaa extra length ime that boy mee ya ihe ọ naghị echefu in a hurry. Na njudelu unu na ọ wụrụ nwa ole ihe ị ga-eme. Ị ga-alaghachi back to this man, ị ga-alaghachi back to this marriage, ị ga-alaghachi back to this family. Na njudelu unu ụmụnne m. Okwu ekwele kwucha m sị nne m ya sị taa nna m ihe i kwuru. Aga m ewerekwa n'okwu a gbọtọwara ya ụmụnne. Ị ga-anụkwa ihe ha ga-agwa m. Ihe ọbụla ha gwara m gị were ya mejuru okwu, mana ihe mere nụ emene. Aga m asị m gbaghara, wetu obi. Mgbe ụfọdụ oke ịhụnanya, mgbe enwere ezinụlọ na-ahụ onwe ha n'anya, enwere edekọ ịhụnanya na-anọ n'etiti ụmụnne. Ị na-agwagodo nwanne ya nwoke ọ nwanne ya nwaanyị, sị lekwa ihe nwanne m nwoke ọ nwanne m nwaanyị mere, ọ gaghị ekwete, ọ gaghị ebelieve. Ya na-ahụta ya na ikekwe ị bịara bịa ịtụgide nwanne ya. Ụdịka ịhụnanya na ọ na-emebi ihe mgbe ụfọdụ, ma ọ bụrụ na onye a na-agwa hapụ ime ihe o kwesịrị ịgwa, ọ mepechie anya tụrụ ime ala tụrụ ntị ala mara mgbe ihe gara wrong. Aga m asị gị ihe a niile ị kọrọ nga na enweghị ka eso di ṅụ mere ṅụ, enweghị nke eso di ṅụ mere ṅụ. Rather di ṅụ fight ụmụnne ya to be with you. For that reason alone, aga m asị m gbaghara. Ebe na o megaghị ihe ọjọọ, onwe ihe ọjọọ megaghị, just that o filiri na otu ụbọchị or maybe that you should be the weaker side for peace to reign. Mana ọ garaghị otu o siri chee, ihe eme otu o siri mee. Ọ bụrụ na ọ rịọghị mgbaghara, kekwa gbagharala nwanne efu ala ahụ rụrụ, enwe ihe ọ na-bido mee ha ịhụnanya nwere ebe nọ, ọ ka nọ dị ya ịhụnanya ya ka nọ ya na-arịọ nsị gị biko, aga m asị m gbaghara. Kama ị nwere ike nye ya iwu na ị chọghị iji anya ahụ that boy again, ya bịakwala n'ụlọ m, ya bịakwala na in fact ebe ọ bụla na ya were nwanne ya nwoke ahụ zere ṅụ, he will do that. And ihe ṅụrụ ihe bụ aga. Mana aga m asị ṅụ biko ekwele ka o mebisere ṅụ ụlọ m, laghachi back, gbaghara biko. Ụmụnne m ọhịa m gwara ya, enwekwa ihe unu ga-atụkwasị, unu atụkwasị, ọ wụrụ ṅụ ole ihe ị ga-eme. Ọ ngọ ha nọ m n'ọnụ. Udo dịrị unu.